Akwụkwọ abụọ nke Ihe Mere isi nke itoolu. Ma eze nwanyị Sheba nụrụ akụkọ Solomọn, wee bịa iwere ilu dị iche iche nwaa Solomọn n'ime Jerusalem, ya na ụsụ dị ọtụtụ nke ukwuu, na kamel na-ebu ụda dị iche iche, na ọlaedo n'ụba, na nkume dị oke ọnụ ahịa. O wee bịakwute Solomọn kpanyere ya ụka niile nke dị ya n'obi. Solomọn wee gosi ya okwu ya niile. Ọ dịghịkwa okwu ọ bụla e zonarịrị Solomọn nke ọ na-egosighị ya. Eze nwanyị Sheba wee hụ amamihe Solomọn na ụlọ nke o wuru, na ihe oriri nke tebụl ya, na nnọdụ nke ndị ohu ya, na nguzo nke ndị na-ejere ya ozi, na uwe ha, na ndị obu ihe ọṅụṅụ ya, na uwe ha, na nrigo ya nke ọ na-arịgo n'ụlọ Jehova, mmụọ adịghịkwa n'ime ya ọzọ. O wee sị eze, Eziokwu ka ọ bụ, bụ okwu nke m nụrụ n'ala m banyere okwu gị niile, banyekwara amamihe gị. Ma ekweghị m okwu niile ha ruo mgbe m bịara, anya m abụọ wee hụ ya. Ma lee, egosighị m nkewa ụba amamihe gị. Ị tụkwasịwo ihe n'akụkọ nke m nụrụ. Ndị ihe na-agara nke ọma ka ndị ikom gị bụ, ndị ihe na-agara nke ọma ka ndị ohu gị ndị a bụ, ndị na-eguzo n'ihu gị mgbe niile, ndị na-anụ amamihe gị. Ka Jehova bụ Chineke gị bụrụ onye a gọziri agọzi, onye ihe gị tọrọ ya ụtọ itinyekwasị gị n'ocheeze ya, ịbụrụ Jehova bụ Chineke gị eze. N'ihi na Chineke gị hụrụ Izrel n'anya, ime ka ha guzo ruo mgbe ebighị ebi. N'ihi ya ka o mere gị eze ha, ime ihe ekpere n'ikpe na ezi omume. O nye eze ọgụ talent ọlaedo isii na ụda dị iche iche n'ụba nke ukwuu, na nkume dị oke ọnụ ahịa. Ọ dịghị ụda dị ka ụda ahụ nke eze nwanyị Sheba nyere eze bụ Solomọn. Ọzọkwa, ndị ohu Huram na ndị ohu Solomọn, ndị siri n'Ọfịa bubata ọlaedo, bubatara osisi algum na nkume dị oke ọnụ ahịa. Eze wee were osisi algum ahụ meere ụlọ Jehova, meekwara ụlọ eze ebe njegharị dị elu. O werekwa ha meere ndị na-abụ abụ ụbọ akwara na une. A hụbeghị osisi dị ka osisi ahụ n'ala Juda. Eze bụ Solomọn nyekwara eze nwanyị Sheba ihe niile na-atọ ya ụtọ, ihe ọ bụla ọ rịọrọ, na-agụghị ihe o buteere eze. O wee chigharịa laa n'ala ya, ya onwe ya na ndị ohu ya. Ma ọtụtụ ọlaedo nke bịakwutere Solomọn n'otu afọ dị nnụ talent ọlaedo na ọgụ iri na atọ na isii, na-agụghị ihe ndị ikom ndị na-ejegharị ịzụ ahịa na ndị ahịa wetara. Eze niile nke Arebia na ndị na-achị ala na-ewetakwara Solomọn ọlaedo na ọlaọcha. Eze bụ Solomọn wee mee ọgụ ọta ukwu iri. Ha bụ ọlaedo e tisara etisa, nnụ shekel ọlaedo e tisara etisa na ọgụ iri bara n'otu ọta ukwu. O mekwara ọgụ ọta 15. Ha bụ ọlaedo e tisara etisa, ọgụ shekel ọlaedo 15 bara n'otu ọta. Eze wee tinye ha n'ụlọ oke ọhịa Lebanọn. Eze mekwara oke ocheeze nnọdụ ọdụ, machite ya ọlaedo a na-agwaghị agwa. Ocheeze ahụ nwere ihe nrigo isii na ihe mgbakwasị ụkwụ e ji ọlaedo mee. E jikọrọ ha n'ocheeze ahụ. Aka dịkwa n'otu akụkụ na n'akụkụ nke ọzọ n'elu ebe ọnọdụ ya. Ọdụm abụọ na-eguzokwa n'akụkụ aka ahụ. Ọdụm 12 wee na-eguzo n'ebe ahụ n'elu ihe nrigo isii ahụ, n'otu akụkụ na n'akụkụ nke ọzọ. E meghị ya otu a nye alaeze ọbụla. Ihe niile eze bụ Solomọn nwere, bụ nke e ji aṅụ ihe, bụ ọlaedo. Ihe niile nke ụlọ oke ọhịa Lebanọn bụkwa ọlaedo makasịrị mma. A gụghị ọlaọcha n'ihe ọbụla n'ụbọchị Solomọn. N'ihi na eze nwere ụgbọ nke na-ejeru Tashish, na-eso ndị ohu Huram. Otu ụgbọ n'afọ atọ ka ụgbọ Tashish na-abịa, na-ebute ọlaedo na ọlaọcha na ọdụ na enwe na ekwuru ụlọ. Eze bụ Solomọn wee dị ukwuu karịa eze niile nke ụwa na akụ na amamihe. Eze niile nke ụwa wee na-achọ ihu Solomọn, ịnụ amamihe ya nke Chineke tinyere n'obi ya. Ndị ahụ na-ebutekwa nwoke ọbụla onyinye ịnata ihu ọma ya, ihe ọlaọcha na ihe ọlaedo na uwe na ihe ekike agha na ụda dị iche iche na ịnyịnya na ịnyịnya mul, ihe a na-enye n'afọ n'afọ ya. Solomọn nwekwara nnu ụlọ iri nke ịnyịnya na ụgbọala, na ọgụ nnu ndị ịnyịnya na nnu iri. O wee doo ha n'obodo ụgbọala niile, na n'ebe eze nọ na Jerusalem. O wee na-achị eze niile site n'osimiri ruo ala ndị Filistia, ruokwa oke ala Ijipt. Eze wee mee ọlaọcha ka ọ dị ka nkume n'ime Jerusalem. O mekwara osisi sida ka ha dị ka osisi sikamọ nke dị n'ebe dị ala ala n'ụba. A na-emekwa ka ịnyịnya si n'Ijipt sikwa n'ala niile pụtara Solomọn. Ma ihe niile Solomọn mere nke fọdụrụ, nke mbụ na nke ikpeazụ, e deghị ihe ndị a n'akwụkwọ ihe mere nke Netan bụ onye amụma, na obubu amụma nke Ahija bụ onye Shilo, na n'ọhụ niile nke Ido bụ onye ọhụ ụzọ banyere Jeroboam nwa Nebat. Solomọn wee bụrụ eze Izrel niile n'ime Jerusalem ọgụ afọ abụọ. Solomọn wee soro nna ya ha dina n'ọnwụ, e lie ya n'obodo Devid bụ nna ya. Rehoboam nwa ya wee bụrụ eze n'ọnọdụ ya.